na na-efeel guilty maka ife melụ na ndụ ya nyasị ka ya kọọla anyị. O wee sị m na ya fụlụ dis girl ya na ya na-aba wee bili na mgbe fabi ndị a ji ego na-alụ ọlụ na-akpata ego na-eme biznes ya ọ na-aga. Ọ sị m dis lady wee bata wee bụlụ mmadụ ga-abụ ife ọfụ na ọgụ ọnya, ife ọfụ na ọgụ ọnya, ọfụ wig a ga-ego, akpụkpụ a ga-ego, nke ọbụla ife fa na-eli na fa na-egbu ọkụkụ twice in a week. Ọ sị m dis girl na-eli ego a na-eme ọtụlụ ime mụọ nwa fa na-elikwa ego onunwa na nyanwa na ya mụrọkwa ife melienu na ya mụrọ ma ya jikwa anya ya a na-eli ego. Si bụ na dis girl ụmụ na-abọ ka ọ mụọlụ ya by the time nke ịbụọ na-akwụlụ ọkpa nya ụkwụ na-esie ike n'ala, ego niile ya nwere agwụsigo na ya nwerozi ike ime anything. Biznes akwụlụ ọtọ wụọ n'ala na-echeketa ife a ga-eme na ya mụrọ because this lady abụrụ onye ga-anọnwụ without ego. Ọkwa ịghọtago? Ọ sị m nne nya wee bidozie wee chọba security work wee chọta wee mebe security. So dị ụtọ na-abalị ka a ji wele eje ọlụ ịghọta na nya wee bido wee fụba ihe niile this lady na-eme. O wee bụlụ that na kwa abalị ọ na-eme incantation, ọ na-eme incante na-akpụ ya afa na-akpụ ya afa na-akpụ ya afa. Ịghọtago na o nwelu one night ịghọta na nya jebelu ka ya jee nche bịa na-eche nche wee luo wee bụlụ na fa nwelu imagolu get together dia. O nwere ife a na-eme ebe afọ na-akpọtasị ndị eke imagolu ndị mmadụ ju ebe niile security. Nya wee ji nwayọ wee nataba ka ya gwara onye isi na arụ adụsịrị ya. Nya wee naba, nya wee na-anata n'abalị afọ nọọ ihe na-akụ mgbe afọ ga-abụ ebe 1 o'clock. O wee bụlụ na dis nwunye bụ calabash n'aka wee na-eme nkante ọ na-eme ihe anụnwa. Nya wee tie nta tie nke and n'ihe dị a surprise bụ na ọ na-eme ọ na-akpụ ya afa ọ na-akọ ọsị ya ịgbagolu ya na-asị kedu ihe na-eme ha. Nya wee bata wee kọbalụ ndị mmadụ wee sị ya ya chụkwa nwaanyị a ka ọ nabala onwe ya na o nwekwe ka ọ dị ya chụọ nwaanyị a ka ọ nabala onwe ya. Nya wee sị ya na ya anụsigo ya na ba ọ sị na ya ma nna. Ọ sị bụ nne ya wee gbalụ moto wee jebe ebe ọ maali atụbụ befa ka a jegwa ndị be ha na ya da anọzi fabia kpọrọ nwafa. Ọ sị m nne to his greatest surprise ka a lụrụ ebe afọ ọ bụlụ na okpu alụnsị dusi na befa okpu alụnsị ndị akụjasịla akụja. Nya wee gwasịa ha wee mele ọsọ wee nata wee sị na ya da anụzi this lady si na o nwere ebe a na-eje. Nye merekwa ego n'isi nye mere ego n'isi kama na ma ya abịago mgbe ọ mụrụ nwa nke izizi mmụọ nke ịbụọ. Nya wee wepụ okwu kọt ewelu na kọt wee kpọọ nwunye the first one o kwere abịa akpọ nya the second one o kwere abịa ewezie ndị eke bịa nye leta olu ụbọchị afọ mele ọsọ o kwere abịa. Ọ sị m George wee neketi anya wee nye custody of ụmụaka na abụọ. Ịghọta kịta because o nwere ihe a na-divorce maka na gịnị mere na afa nụrụ di na nwunye so wee nyekwa ya restraining order against the wife. Nya abịazina n'ụlọ ebe fana abọbi ịghọta na so nya wee dụlụ ụmụaka ya na abụọ fana abụọ wee bili. Ọ sị m nne mana since ihe a mesi this lady wee ghanata wee na-akọlụ ndị mmadụ nye anapụrụ ụmụaka na abụọ nye mere ego be nna ya nye mere nna nye mere ibie. Ọ sị m ya na-agazi ndị mmadụ a na-agwa okwu not safe. Ndị mmadụ a na-agwa okwu ịmagolu na ya nwa adịrọkwụzi comfortable. Ya na-efeel guilty somehow. Mgbe si a yes ka ihe ijire ga-efeel guilty idutelu nwa mmadụ mgbe iji ego unu na-eli ego na-adabala unu ghebe ike mụba nwa iwe napụta ụmụaka na abụọ. Olu oke ego gwụọla ịmalụ na onye be gị nsogbu. Olu oke ego gwụọla ịmalụ na ọ na-eme incantation. Ịghọta na iwe sizi na ịchọrọzi
i wee chụzie anya wee nakwuoli ụmụaka na abụọ mụrụ gị. Ihe afụrụ anya ama ndụ happy o, andị anya ka ijere do happy maka na nwa mmadụ ka ọ bụ. Yes, ọnya ka eji asị ekwene ka nwaanyị mere gie ka gị na ya bili. Ọnya ka eji asị ụmụ nwaanyị agbasana nwoke mere ego n'isi gị. Ị na-agọli ụmụaka, yes, etu inụnwa isi na ọ na-agwọ ọgwụ na-eme ikanta, ọ dịgo ka ọ ga-agba gị nkịtị narị ụmụaka na-agba. Ọ dịrọ possible. A sị na ọkụkụ chi ụmụ amara ọsọ agba o. Yes, ọkụkụ chi ụmụ amara ọsọ agba. Asịra m na ihe o melụ dị mma o, asịra m na nkanta ọ na-eme dị mma, mana ihe a bụ ihe ike a find out before gị na-ebiri ka ị lụrụ be ya ka ịfụ n'okpu alụnsị. Ọ bụrụ na ijebeli ka ije jụọ ese ịnụ nwaanyị a wee fụdata okpu alụnsị, ịkala ịnụ ya? Mba, mana dịtọ na ijụrụ ese ịfụla anụ fri iwee libe m. Amara m ife m ga-agwa gị o, mana ife imela adịrọ mma. Ọsọkwa anya bụrụ na nwaanyị afụcha gị okwu, ife imela adịrọ mma. A na-ata na nwa mmadụ tụbasị anya ime narị ụmụaka enyekwuye ọda nya ha bịazi na be gị, nya ha fụ na ụmụ ya. Kedu onye ọ ga-abụla ọ dị ya mma? Ọ bụ otu afọ ọdụ kịta wee pụọ be gị ka ọdụ wee bịa be gị? Onye ọbụla sịkwa na ọ bụla ya. Ọ bụrụ na eme nwanne gị nwaanyị ihe imelu this girl, ị ga-adụ happy. Ị ga-adụ happy. Instead ị ga-enyebeli aka, ọ bụgodu na ọ na-eme ikante nwa, inyebeli aka, you help her. Mala ife ọ na-eme nke a bụ na inyere help at all, just for excuse chụpụ gị ya because na ịgwa m na o lisiri ego gị mgbe ị na-esi ibon gị amụ nwa. Ịgbọrọ na ego ka eji amụ nwa. Ịjụọ m nsị gị, go to their family, malụ ka isi esetụlụfa. Ị ga-eje jụba ndị okenye. Yes, jee na be nna gị ka ije kọlụfa ihe imere. Ọ inye di ya visitation ka ọ bịa na-afụ ụmụ ya. Ke gwụkwala m ibulu onwe gị dọbalụ nwoke mere ego ga na-ekwu ịmụba nwa akọgheli esu isi n'ọkụ. A sị na atụrụ mụrụ ebune gba aka nwa ahụ, mana ọ bụrụzi sọsọ na ebune na nwaanyị gbanakwuru nwoke, kedu ife a ga-akpụ ya? Atụrụ mụrụ nwa nwaanyị ọgba aka nwa a na-akọgheli. Keka isiri ya efi elegeti. Are you not a human being? Daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.